Ifeanyi si village bịawa obodo a na-adaba Chukwu ekene ọla nne m kpere mụ na ọ na-alụ ọlụ Chukwu ekene adịrọkwaba eme ngalama tata kago onyinye mma emesi enu mana ụmụaka Igbo na anyị nwere okechi oyi ụmụaka Igbo na-ati anyị ebuka Igbo anyị a sị akpọrọ anyị na Naịjirịa erika nne ya ka Olisa ji wee saa anyị aka enye ya anointing ego nyanụ ịgbanye etinye n'aka ọ na-agara anyị na-azụ afịa na-aga ọfụma anyị na-alụ olu oyi olu na-akwụ ụgwọ oyi maka na amụsụ nọ n'ogbe na ba anabasighị ụla ndị ile anyị na-ekirisi sinima maka na Olisa emego majik bụ akwete ka m jee onwelu ndị na-esi anyị ngọ o nwere ndị na-ama anyị aka n'ihi ghọziri maka mmadụ ncha na Naịjirịa a sị na ịbụrụ ụmụafọ Igbo bido tata welu gawazie ya bụ egwu mụ na-eti ya bụ ya testimoni ọ bụ na ajụrụ gị maka bizines gị ewu ngeda TV ya gwabaghị oke mmalụkwalị Ifeanyi si village bịawa obodo a na-adaba Chukwu ekene ọla nne m kpere mụ na ọ na-alụ ọlụ Chukwu ekene adịrọkwaba eme ngalama tata kago onyinye mma emesi enu mana Suba, ije, uba, roya gada, nwoke ịgba tikọbịa awụchie na China na nkele ndị ọyị m ndị nne m ọfụma ụmụaka Igbo nwere ego ndị ọma